joven. ¿Te llevo ya? Sí. Allá me canso. El último. Buen día. El color de pelo está bonito. ¿Se acuerda que lo bautizó? Qué bueno. Hola. Hace 2 años ya. Que Dios les bendiga. Ah, Que Dios me dé muchos años más, porque cumplió 80. qué De salud. Ay, Dios bendiga la panecita. Amén. Sí. Happy Easter. Jovencitos. Felices Pascuas, felices Pascuas. Felices Pascuas. Felices Pascuas. ¿En dónde? Aquí. Disculpe. Gracias. Gracias a ustedes, gracias. Soronito. Felices Pascuas. Ahí batallando, ya saben. Seguimos. Ese es mío. Ese es mío. ah. ¿Le gusta quería? No, solo decía Soronito. Ah, es que yo siempre estoy atenta, pues si hace falta algo. Déjelo ahí, ¿qué quiere que le diga? No llames, yo lo llamo. Tan amable. Tan amable, gracias. Felicitaciones, felicitaciones. Que vuelvan por aquí. A long time ago. Happy Easter. Happy Easter. Happy Easter. Sí, lo permito. Still. Yeah, it's better now. First time come to talk this week. You lose weight. You lose weight this year. The Lord bless you. We miss you. Take care. Thank you, Father. No problem. Papi chulo. Bello chulo. Papi Ya no hay más. ¿Dan chiquititas? no, pero no les pongas cosas chiquititas.
No, pues ya no hay más, estaba. No, pero al último sí se puede sacar. Déjame rezar. ¿Hay suficiente en el altar? Sí, está, bueno, no está tan lleno, pero Creo porque como es Pascua, tendría que traer más. ya vamos a la misa. Ahora se necesita más. Si te puedes ir a la rectoría y traer una. No se ha guardado ninguna extra, ¿no? No, ya no. Hay que quitarlo. Oh my God. Gracias. ¿Qué sobraron esos ponchos? Sobraron esos. Arriba de 5. No, César trajo unos. Trajo más. Sí. Ah, ya bien pensado. Sí. How was your week? Oh, papi chulo. Sí, qué bueno que se tiró, gracias. Gracias.
ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, dị nwe anyị Jesu Kristi esigo n'ọnwụ bilite, o merigo ọnwụ. Aleluya, aleluya. Anụkwa m ọnụ ụlọ. Aleluya, aleluya. Anyị na-ekele Chineke onye fụrụ anyị n'anya maka nnukwu ihe ọma nke o meela anyị, nke bụ ịzọpụta anyị n'agbụ nke ekwensu, inye anyị ndụ, that we may have life and have it in abundance. Ka anyị na-ekele maka ihe ọma ndị a niile, ka anyị na-ewere onwe anyị, na-ewelukwazi ezinụlọ anyị, na-ewelukwazi mbilite n'ọnwụ na ngọzi niile nke mbilite n'ọnwụ nke ọ na-enye anyị, na-erunyekwa n'aka ya, wee na-ayọ ka o jigidesi anyị ike, ka mmemme nụnwa nke anyị na-eme meta nnukwu mmemme, wetala anyị nnukwu ngọzi n'ezinụlọ anyị ma n'ebe ọbụla anyị nọ, site na Kristi onye nwe anyị. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazia n'isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile. Anyị na-echetakwazi n'ụzọ pụrụ iche udo nke ụwa. Sachok na Priscilla Okolo na-ekele Chineke maka ngọzi ya n'ebe ezinụlọ ndị be Okolo nọ. Nze Izikele Egwem na-ekelekwazi Chineke na-ayọ ngọzi ya maka ihe ọma nke o mere ya. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
take away the sin. Receive our prayer, Lord. You sit at the right hand of the Father in heaven. Jesus Christ, with the Holy Spirit, in the Father's glory. Amen, hallelujah. Chineke anyị, n'ụbọchị taa ị sitere n'aka otu nwa gị bụ onye meriri ọnwụ meghere anyị ọnụ ụzọ nke ndụ ebighị ebi. Anyị na-arịọ mee ka anyị bụ ndị nọ n'oriri mbilite n'ọnwụ nke onye nwe anyị si na mgbanwe nke mmụọ nsọ bilite n'uju nke ndụ. Ayọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Pita wee bido okwuchukwu ya sị, ugbu a ka m na-aghọta n'eziokwu na Chineke abụghị onye na-asọ mmadụ anya. Unu ma maka akụkọ ihe ukwu ahụ mere mgbe Jọn wụsịrị mmiri chukwu ya, nke akụkọ ya gazuru ala ndị Juu dum bido na Galili. Unu ma maka Jesu onye Nazaret, otu Chineke siri wụkwasa ya mmụọ nsọ na ike. O jegharịrị na-eme mma, na-agwọ ndị ọrịa na ndị niile ekwensu kere agbụ, n'ihi na Chineke nọnyere ya. Anyị bụ ndị akaebe nke ihe mere n'ala ndị Juu dum n'ime Jerusalem. Ha gburu ya site n'ịkpọgide ya n'obe, ma Chineke mere ka o si n'ọnwụ bilie n'ụbọchị nke atọ, wee mee ka ọ pụta ìhè gosi mmadụ onwe ya. Ọ bụghị mmadụ dum ka o gosiri onwe ya, kama naanị anyị bụ ndị akaebe, ndị Chineke họtara na mbụ. Anyị soro ya rikọọ nri, sorokwa ya ṅụkọọ ihe ọṅụṅụ. Mgbe o bilitere n'ọnwụ, o nyekwara anyị iwu ka anyị kwusaa ọha mmadụ ozi ọma, ka anyị gbasi akaebe ike na Jesu bụ onye ahụ Chineke họrọ ka ọ bụrụ onye ga-ekpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ndị amụma niile bukwara amụma maka ya, na onye ọbụla kwere na ya enwetala mgbaghara njọ site n'aha ya. Okwu konsebuwa
ụbọchị ahụ Onyenwe anyị mere ka anyị ṅụrịa ọṅụ nwekwa obi aṅụrị. Taa bụ ụbọchị ahụ Onyenwe anyị mere ka anyị ṅụrịa n'ọṅụ nwekwa obi aṅụrị. Onyenwe anyị ọṅụ nwekwa obi aṅụrị. Taa bụ ụbọchị ahụ Onyenwe anyị mere ka anyị ṅụrịa n'ọṅụ nwekwa obi aṅụrị. Haleluya, nyenụ Onyenwe anyị ekele, n'ihi na ọ dị mma. Ịhụnanya ya enweghị ngwụcha, ka ụmụ Izrel kwuo sị, ịhụnanya ya enweghị ngwụcha. Taa bụ ụbọchị ahụ ka nọ nwekwa obi aṅụrị, ka ụmụ Izrel kwuo sị, akara nke dị nwenụ emerigo, akara nke dị nwenụ kulitere m. Agaghị m anwụ, aga m adị ndụ weta aka ọlụ ya. Taa ụbọchị Onyenwe anyị mere ka anyị ṅụrịa n'ọṅụ nwekwa obi aṅụrị. Nkume nke ndị olu juru ajụ abụrụgo ideju ụlọ, dị nwenụ mere nke ya, ọ bụ ihe ịtụnanya n'ebe anyị nọ. Ụbọchị Onyenwe ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Kolosi. Ọ bụrụ na unu so Kristi n'ọnwụ ya, na-achọnụ ihe dị n'eluigwe, ebe Kristi nọ n'oche eze ya n'aka nri nke Chineke. Tụkwasịnụ uche unu n'ihe dị n'eluigwe, ọ bụghị n'ihe dị n'elu ụwa, n'ihi na unu nwụrụ anwụ n'ebe mmehie dị, ma o zoola ndụ unu nke ọma n'ebe Kristi nọ n'ime Chineke. Mgbe ọbụla Kristi ga-apụta ìhè, unu ga-eso ya chawapụta n'ebube. Okwu nke osebro ụwa.
okwu ọma a na-ego ya agụ. Ndị otu Kristi toonu onye ahụ eji chụọ àjà ngabiga, toonu nwa atụrụ gbapụtara igwe atụrụ ya. Kristi bụ onye aka ya dị ọcha, onye doziri ihe dị n'agbata Chukwu nna na ndị njọ. Ọnwụ na ndụ gbara mgba lụọ ọgụ dị egwu. Egburu eze nke ndụ, o wee bụrụ eze na-achị anwụ anwụ. Maria, gwa anyị, gịnị ka ị hụrụ n'ụzọ? Ahụrụ m ebube mbilite n'ọnwụ Kristi na ọkpọkọrọ ili ya. Ndị mmụọ ọma na-agba akaebe ya, akwa ozu ụlarị so agba akaebe na nchekwube m bụ Kristi ebilitela n'ọnwụ. Ọ bụrụla unu ụzọ gawa Galili. Eze meriri agha, mere anyị ebere. Haleluya. Hallelujah, hallelujah, Kristi onye bụ ngabiga anyị aghọọla ihe ejiri chụọ àjà. Ka anyị meenụ mmemme a n'ime Onyenwe anyị. Haleluya. Onyenwe anyị nọnyelu ụlọ. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Jọn dere. N'isi ụtụtụ ụbọchị mbụ nke izu ụka, mgbe chi na-abọsibeghị, Meri onye Magdala bịarutere n'ili. Ọ hụrụ na ebupụla nkume ahụ eji mechie ọnụ ili. Ọ gbara ọsọ jekwuru Simon Pita na nwaazụ nke ọzọ ahụ Jesu hụrụ n'anya, wee sị ha, ha ebupụla Onyenwe anyị n'ili, anyị amaghị ebe ha tọgbọrọ ya. N'ihi ya, Pita na nwaazụ nke ọzọ ahụ jiri ọsọ gawa n'ili, ma nwaazụ nke ọzọ ahụ gbakarịrị Pita n'ọsọ, wee buru ya ụzọ ruo n'ili. O wee hulata nyoo anya hụ akwa ụlarị ahụ ebe a gbasara n'ala, mana ọ banyeghị abanye. Simon Pita, onye so ya n'azụ, wee bịaruo banye n'ime ili. Ọ hụkwara akwa ahụ agbasara n'ala. Ọ hụkwara akwa eji kechie isi Jesu. Ịchafụ ahụ na akwa ụlarị ahụ agasaghị n'otu ebe, kama a pịara ya apịa, debe ya iche n'ebe ọzọ. Nwaazụ nke ọzọ ahụ buru ụzọ bịarue, banyekwa n'ili ahụ. Ọ hụrụ, bịakwa kwere. Mgbe a na-ekwu ihe a, ha aghọtaghị ihe a kụziri n'akwụkwọ nsọ na Jesu ga-esi n'ọnwụ bilie. Oziọma nke Sebruwa.
Are we happy? Nnukwu ihe emego na ndụ anyị. The Lord has resurrected from the dead. If you're happy and you know, say amen. Okay, that walk. If you're happy and you know, say amen. If you're happy and you know, and you really want to show, if you're happy and you know, clap your hands. If you're happy and you know, laugh, laugh. If you're happy and you know, laugh again. If you're happy and you know, and you really want to show, if you're happy and you know, jump up. Yeah. I just want to be ready always. Maka na Jesu ebilitego n'ọnwụ, onye nna ya na-ebu isi anụ na-eme gịnị? Na-ebu isi anụ. Onye nna ya nyelo ka etezi ekwe dujelo ohi na-eji ụkwụ gị na-eme gịnị? Agbawa ụzọ. Ya bụ na nna anyị ezipụga anyị, ana ọ sị anyị jebe na gịnị? N'ụjọ adịrị ya. Chi anyị dị ndụ wee chi anyị anwụrụ anwụ chata. Chi mụ dị ndụ wee chi m anwụrụ anwụ chata. Chi gị dị ndụ wee chi gị anwụrụ anwụ chata. Omega dị ndụ wee omega nwụrụ anwụ chata. Alfa dị ndụ wee alfa nwụrụ anwụ chata. Chi mụ dị ndụ wee chi ma nwụrụ anwụ chata. Chi gị dị ndụ wee chi gị anwụrụ anwụ chata. Ọ gaghị eme m n'ọnụ ikpere Chineke onye ahụ mere ndụ fọrọ m. Ọ gaghị eme m n'ọnụ ikpere Chineke onye ahụ mere ndụ fọrọ m. Ụmụ mmadụ ga-eme unu n'ọnụ. Ụmụ Chukwu ga-eme unu n'ọnụ. Ụmụnne m ga-eme unu n'ọnụ. Dọkịta nna ọ ga-eme gị n'ọnụ. Chizọba ọ ga-eme gị n'ọnụ. Chichi ọ ga-eme gị n'ọnụ. Enyi nna ọ ga-eme gị n'ọnụ. Izikel ọ ga-eme gị n'ọnụ. Ọ gaghị eme m n'ọnụ ikpere Chineke onye ahụ mere ndụ fọrọ m. Ọ gaghị eme m n'ọnụ ikpere Chineke onye ahụ mere ndụ fọrọ m. Ọ gaghị eme m n'ọnụ. Amen. Ihe ọma melụ na ndụ anyị. It was a long journey of 40 days and 40 nights. Anyị je wee mee nkwado n'ụzọ pụrụ iche
We all sacrificed. We started with the Ash Wednesday, and our faces were anointed with the ashes to declare nothingness before God, to surrender our rights, our contract to the Maker. We all fasted, we all sacrificed, we all prayed, we all gave charity, we all withdrew from our old self so that we can form a new life. It was a beautiful journey. Anyị megidekwala ya banye na Palm Sunday. Last Sunday anyị bata felu Chineke igu. See, Hosanna in the highest. Blessed is he who comes in the name of the Lord. Hosanna in the highest. Anyị si na ọba eze nya chiba na ndụ anyị. Abanye na Tridum. Anyị bi ụbọchị asala ụkwụ wepụtasịa sachamo, sachamo, sachapụ m njọ. Abụ m onye mmehie Chineke sachapụ. Say, clean us because we want to belong to you. Olu Good Friday, enye ya n'ọnwụ. Eche na emeligo. Ndị kpọdoro ya n'obe chee na ha etigbu gị. Olu n'abalị, ogbuwa ini, omelie ini, omelie ọnwụ, osi n'ọnwụ binite. We say, death, where is thy power? Death, where is thy sting? Kedu ihe ahụ iji karịcha ọnwụ? Because I have come to give life to my people. And actually, the power in the resurrection. The Bible said, if Christ was not raised from the dead, our faith is in the and in the records, annals of records, nobody has ever been raised from the dead. Ekwumokwu mpụta ofu onye na church nsị mana Father, Lazarus ọkwa obilite n'ọnwụ. Nwesa na Lazarus na abilite n'ọnwụ Lazarus bụ nke Jesu mere gịnị nyere. It was given. Ka Jesu wee gosi that he has power over life and death. O mesiri ya Lazarus o mesi nwụọ ọzọ. Mesi nwụọ ọnụ. Jesu ọ nwụrụ ọzọ. That's the sharpest difference. And so in the annals of history, no man who has ever claimed to be God or claimed to be a prophet defeated death like Jesus. None. Each and every one of them has a burial site. I was privy to go to ebe niri Jesu. Mgbe njele ebe niri Jesu, gịnị mere? I saw an empty tomb. Etu esi kwe na akwụkwọ nsọ tata. Empty tomb. He has been raised. Kedu ihe mbilite n'ọnwụ n'ụwa na-enye mụ na gị? Mbilite n'ọnwụ n'ụwa na-enye mụ na gị ike pụrụ iche, because he did what nobody has ever done, and that is what made us so special. Onyego mụ na gị the power that we do not know we have. The power of God, the power to speak, the power to control the universe God has given. Because also, I have marked in your foreheads the power of God. And with that, you have become heirs to the kingdom of God. He has given us enormous power. And that there is so much power in your tongue. Because it is this mouth that you can use to proclaim the power of God, and it becomes. I want to say there is so much power in your arms. Okay? But we don't even use them.
the way we should. If you had trusted in the power of resurrection, if that you have so much power God has granted you because you are now a child of God, he lives in you. He is no more dead, he's alive. And where does he live? In you. And if God lives in you, then these powers is what you have to walk and save yourself. And like the Bible do say, you must work out your salvation with fear and trembling. You must. Resurrection bụ ịtụlite anyị na ndụ ochie wee nye anyị ndụ ọfụ. Ịtụlite anyị na ọgba aghara dị na ndụ anyị nye anyị mgbanwe dị omimi. And that brings us to our individual homes. Our homes, our families should be a family that has resurrected with the Lord. So many families are in shambles. So many families are in crisis. Why? Because they have not been able to sync their home with the body of Christ that is resurrected. They have not been able to manage their situation, trusting in the power of God, believing in him, and acting in the power of the resurrection. This resurrection should be a moment of unification for different homes that are breaking, especially the one at the brink of breaking. All time, Jesus say, now that you live in me, how do you want me to live to make a successful home? That is not working in my home, because resurrection should bring a change. What should I change into? Why is it not working? Why is it so hard that we can't even have a conversation and have a fruitful conversation? Gini melo, because this is a question we have. Gini melo na mona dim enwere ike na baba nkata bido from beginning agide nkata haluo na full stop. Gini melo na kukatoku, somebody will get so upset and walk away. What is in that tongue that is not working? Okum na-ekwu ka etum si ekwu ka etum si emie ka etum onye a na-agwa agwa si aghọta okwu a na-ekwu. Wish. That is what resurrection should make us think about. Resurrection is not just about the pomps and pageantries. It's about deeper meditation into what it means to me as an individual. Why can't we agree on something? Why can't we sit down and agree on something and execute it? Why? That should be the question that the resurrection should bring into our homes. Resurrection also should bring a huge change even on the children. What is that thing that I am not doing so well that gets my parents irritated? What is it? What? So what can I do to improve them? Because resurrection should bring a change into my understanding, into my thinking, into my behavior. What is it that I should change in? What is it? Why am I so stubborn? Why is it that whatever I am told to do, I will never do it? Why? That is the power of resurrection. And that should be that change in us. And then resurrection should be a connection to our healing. Because it's a time we say, okay, so much has gone bad.
How can we heal? What can we do to heal ourselves? What can we do to calm down? What is it? It should bring a deeper thought and not just a mere flowers, mere beautifications. It should bring something that will bring a pivotal change in the fabric of my life. I remember sometime that it should also be a moment of deeper planning for you as a human being. In America, we're so relaxed. There should be plan. I always say, if you fail to plan, you plan to fail. As simple as that. As simple as that. And what is planning? Planning is that you have to understand what is going on now. Then you also have to make a projection of if I am moving from here, because I went down about blind train. That is a very poor plan. Only planning, you must have something. Okay, this is where I am. Then kedebem neje. And then in whatever he neje, then you also have to be able to understand the obstacles in what you meet. Makonya kandeba ijase na ngaramalu na emegene na ebazo. You must envisage ngaramalu ahu niile. You have to imagine them. Imagine them, imagine them. Imegidezi emegide nke iji bụrụ mmadụ. Iweluzie nke fọnụ nyonye, the resurrected Jesus. But there must be a plan. Maka na onye Chukwu na-azọ na-emegene na-azọ onwe. You must. You must. And Chineke na-alụ ọlụ. O nwere fada enyi m nwoke, ịma mgbe ụfọdụ ọ na-adị ka fada enwere nsogbu ọkwe. Mgbe ụfọdụ enwegwu ndị ya bụ ihe mekatakwuo dị ka na etu abụkwa fada, don't mind ihe m chọrọ ikwu kịta, mana etu abụ fada nwere onye ọzọ nnọkọta ụmụ ya aja gị sị na dị sọ na enwe ọdị ihe ji gị. Ọ planụ kata ya na bishọp odeje bishọp leta bishọp a atụpụ ọnụ ụfọ bishọp agbachie nkịtị emegide ụbọchị na-aga ọ na-achịba into danger. Efuru katazie me at a point. But the last 3 weeks or 4, nsi anna n'ihe na-aga na-emezi ka ihe wata egwu onwekwa onye na-eji onye ọbụla. Don't mind me. Onwekwa onye ọbụla, onye ihe ọbụla ji gị wele ekpele megịnị. Maka inwe power, onye ga njozi inwe the power in your tongue. Onye ga njozi ahụ nsi afada nna na imego nke iji bụrụ mmadụ. Ịgbago mbọ nke mmadụ, idego leta, ịkọwagoro, ịkpọgo onye, imego nke every connection ị nwere ike ime, agbagogo ebe agbadaga agbada, and it is not working. Nsi m ihe ọzọ ga-eme that you are missing out. Because mgbe ụfọdụ etu anyị bụcha fada, I presume na ọ gabagole, ọkwa asị o, you must pray your way out. You must pray your way out. Nsị na ụlọgwa mgbe ga-amụ kandụl n'abalị. Zachirikwa kandụl 12 o'clock mụrụ anya. So that ebe ọbụla o si, Holy Ghost. Ọ tụkwasị ahụ. Ominu ya. Ọ mgba ka ọ sị m na nọ mgba ka anya mepedere gịnị, what is going on? Ọ tụkwasị obido ekpele o. Baby ama midnight nsị ya, ịmala etu ọbụla ya esi na-ekpe ekpebie n'olugo. Coincidentally, on Tuesday, I did Christmas Mass na St. Joseph. Clergy personnel say, na leta ga ha na-eche since na ya enweta gị. Now, kezi ka leta si bịa, mmadụ amarọ. Onye kwesịrị ide leta balụ mba sị na ya dị edezi short, onye ọ na-jebele onwe ihe mezi o ji ide leta, mmadụ amarọ.
etu esi kpazi nkata mmadụ amarọ. Ọ bụrụ na ma fon akpọgburu mgbe ochie ka ejizi gwa bịa mmadụ amarọ. Mana the most important thing is that crisis has been committed into the hands of God. That's simple. And so sometimes I may miss this part of our lives. Na mgbe ụfọdụ ọgbajuo dọlụ anyị eche not by power or by might. Ọ bụrụ ya. Ihe ọbụbụ by his grace, the resurrected Jesus. My dear brothers and sisters, I want this resurrection to bring a new form in your life, a new understanding in your family, a new understanding in how you relate with your husband and how you relate with your wife, a new understanding as a child, how you operate, how you listen, how you obey, and how you execute your life for better tomorrow. And for all of us, a new reunion to reconnect ourselves with the divine. Apart from me, you can do nothing. Amen. Anyị ga-renew our baptism. So, agma yo ka anyị na-ekwuru ọtọ ka anyị renew baptism. Ụmụnna m ndị dị m n'obi, site n'ihe omimi nke mbilite n'ọnwụ elikọtara anyị na Kristi, otu a ka anyị ga-esi so ya wee bilie na ndụ ọhụrụ ọzọ, ebe ọ bụ na anyị emechala emume nke oge ncheta ahụ Kristi, ka anyị kwekwa nkwa ọzọ. Nkwa ahụ anyị kwere na mmiri Chukwu anyị, na ya ka anyị jụrụ ekwensu na ọrụ ya niile, bịakwa kwe nkwa ikwudosi ike n'ife Chineke n'ime nzukọ ya dị asọ, nzukọ nsọ Katọlik. Ya bụ, ajụọ m unu ọjụla ekwensu n'ọrụ ya niile, n'otito ya niile, na nrafie niile. Unu kwere na Chukwu Nna, onye pụrụ ime ihe niile, onye kere n'igwe na ala. Unu kwere na Jesu Kristi so otu nwa ya dị nwe n'anyị, onye a mụrụ site na Maria, nwaanyị na-amaghị nwoke, ọta ahụ, ọnwụọ, bịakwasị n'ọnwụ, bilie, nọdụ n'aka nri Nna. I kwere na mmụọ nsọ, na nzukọ nsọ Katọlik, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara nke njọ, na mbilite n'ọnwụ nke ahụ, na ndụ ebe ebe. Chineke Nna ji ike niile, Nna nke onye nwe anyị Jesu Kristi, ịmụgharịala anyị ọzọ site na mmiri na mmụọ nsọ, bịakwa gbaghara anyị njọ anyị, ka otu Chineke ahụ were amara ya chekwaba anyị n'ime Jesu Kristi wee ruo mgbe ebighị ebi. Maka
ekpere nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, tata anyị na-agbakwute gị n'ihi na igosigo na ị nwere mmeli, n'ihi na igosigo na ịbụ Chineke ji ike niile. Anyị na-ayọ ka iche ntị n'ụlọ anyị. nnatazi isi a narụ nye Chineke ebumnobi ndị ọzọ. Onye nwe anyị Chineke ji ike niile, anyị na-ewelu ọtụtụ ebumnobi anyị, mkpa anyị niile na-egosipụta gị, n'ihi na igosili n'iji ike niile imeligo ọnwụ, ịnọkwasị n'elu obe si it is finished. Anyị na-ayọzi ka ị nekwasa ọtụtụ ebumnobi anyị ndị a niile, ka ị gbuola anyị ha niile, ka ha si n'ebe anyị nọ wee pụọ, ka aṅụrị bụrụ nke anyị, ka otito bụrụ nke gị site na Kristi onye nwe anyị.
m aja ya mma, aga m atụrụ ya mma mma, ihe m Chineke m ọnụ Chinemere m mma gị, ịmana Chineke na-abụ ya bụ Chinemere m mma n'eziokwu. Ọ bụ Chinemere m, ọ bụ Chi merere m ihe ọma, Chinemere m, ọ bụ Chinemere m ihe ọma. Onye ọma, aga m atụrụ ya mma mma, eziga ka ọ bụ ya ka nja ya mma, ọmụmụ ya bụ onyinye niile ka ihe onye ọma mmemme, onye mere m mma mma, kedu ihe m ga-elegezi na mụ onye obiọma, aga m aja ya mma, aga m aja ya mma. Rọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onyenwe anyị, anyị na-awụli elu n'ọṅụ nke mbilite n'ọnwụ gị, were na-ehunyere gị aja nke a. Ọ bụ ya ka iji na-amụgharị ụka gị ọzọ, na-azụkwa ya n'ụzọ dị ebube site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyelu ụdọ, welite n'obi ihe nọ, anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi, bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-eto gị oge niile o sebụrụwa, ma ọ kacha mba n'oge ugbu a, mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe ejiri chụọ àjà. Ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ ya wee merie ọnwụ nke anyị, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe.
nna anyị dị nsọ, ezie sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ terukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya ọnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Arụ Kristi bụ sọ otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Leo na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche nọ wee keta ndụ ebebe, ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị osebụrụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị, site n'inye aka ebere gị ka a zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nye m aka gị ezigbo nwanne, nye m aka gị ezigbo nwanne, nye m aka gị ezigbo nwanne, nye m aka
Yemakagi ezigbo nwanne m, Yemakagi ezigbo nwanne m, Ndị m na Kristi n'elu nwa atụrụ nke Chukwu n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa n'isi ọma bụ ndị agbọnọri nke nwa atụrụ Chineke. Ka arụna bara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
Obiliwo n'ọnwụ, Jezọs n'ebube, onye mmeri. Hallelujah, onye mere. Tobenụ Chineke, ọ bụ ndị agha dịka nna dị mkpa, ọdọgụ akataka, o meriri ekwensu, o meriri igwe ọnwụ, o meriri ọchịchịchị, mmeri ahụhụ ya. Pita ahụhụ ya, Thomas ewugogo, ndị mmụọ ozi na-ekwe ka anyị nụrịwanụ. See the baby wrapped in the manger, that glorious morning. See him in the temple,
talking with the elders. They're marveled at his wisdom. See him at the Jordan, where John was baptizing. The dove came upon him. See him at the seaside, talking to the fishermen and making them disciples. See him at the mountain, preaching to the people and healing their diseases. Marching to Jerusalem, the people were chanting, Hosanna, Hosanna. See him at the garden, praying to his Father in deepest sorrow. Taken before Pilate, where they crucified him, but he rose on Easter. Hallelujah! Praise to the Father, he rules forever. Amen. Hallelujah! He is risen forever. The Lord is risen. Amen. Hallelujah! He is risen forever. Ka anyị ya iyo. Chineke anyị, were ebere gị dị ọgbụ na-echekwaba nzukọ gị mgbe niile site n'ịdị ọhụrụ nke anyị nwetara n'emume ihe omimi ngabiga nke a, mee ka anyị rute n'ihe dị ebube nke mbilite n'ọnwụ. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otodri Jesu. Second collection. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah.
Otodri Jeso, parish announcement. Please note that the rectory will be closed on Monday and Tuesday of this week in observance of Easter. We warmly invite you to join us next Sunday, the 12th, for a holy hour with the Divine Mercy Devotion at 3 p.m. This will be a bilingual service. We hope you can join us. Otodri Jesu, the first Sunday of April. So, ndinne ga-apụta bịa nara their special blessing. Ọ bụ onye ga-akpọ mama nne? Ọ bụ onye ga-akpọ mama nne? Nne m ihe dị maka ngenye gị. Onye ọma, ọra ga-adịrị mma. Onye ọma, nne m ihe dị maka ngenye gị. Onye ọma, ọra ga-adịrị mma. Ọ bụ onye ga-akpọ mama nne? Ọ bụ onye ga-akpọ mama nne? Nne m ihe dị maka nkenye gị. Onye ọma, onye ga-adịrị mma. Onye ọma, egwu dị maka nkekwe gị. Onye ọma, ọ ga-adịrị mma. onye ọma. Ma ọ bụ onye na-aza mama mama ihe gị maka kelee gị Onye ọ ga-adịrị mma. mama ihe gị maka kelee gị mama onye ọ na-adịrị mma onye ọma daddy na-abụrụ ya Bishop onye nwụrụ ya Fortunata na nne nwụrụ ya mama ihe gị maka kere gị mụ onye ọma onye ọ na-adịrị mma onye ọma mama ihe gị maka kelee gị enyemaka anyị dị n'afa dị nwenụ osebruwa n'ụlọ anyị osebruwa nọnyelu ụnụ Chineke nna dị ebele dị ịfụnanya nene ụmụ odibo gị nwaanyị ndị a niile ndị ji melụ ndị nnedo anya nke ezinụlọ gị dịka isi zipụta Maria uwe nedo dị nwe anyị Jesu Kristi anya wee zụlitelu gị onye nzọpụta nke zọpụtara anyị n'ụbọchị tata. Anyị na-ekene gị maka ọmalịcha ọlụ na nnukwu ọlụ nke ha na-alụ n'ezinụlọ anyị. Ụmụntakịrị gị ha na-enedo anya, ndị di ha ha na-enedo anya, ndị ụka ha na-enedo anya, na ndị niile gbara ha okirikiri ha na-echekwaba na-azụlite n'ụzọ dị iche iche. Ị gwara anyị na onye ọbụla na-akọnye n'ugbo nke gị bụ Chineke, na onye ọbụla na-alụkwazị ọrụ nke gị bụ Chineke zubere ya, na ị ga na-alụ ọrụ na ndụ onye ahụ. Anyị wee na-ayọ ka mmemme nke mbilite n'ọnwụ nke dị nwe anyị Jesu Kristi nke anyị na-eme n'ụbọchị tata wetelu ha ngọzi, ka o wetelu ha mbunye elu, ka o wetelu ha ike, ka o wetelu ha aṅụrị. Ndị nọkwanụ na nyanya n'ime ha ọgwụgwọ nsọ ka anyị na-ayọ n'isi ha niile n'ofu n'ofu. Ndị obi na-agbawa n'ime ha anyị na-ayọ ka ịbịa kasie ha obi. Ndị na-achọkwazi ka ụmụ ha gaa n'iru n'ekpe ekpele na-alụkwazi ọlụ dị iche iche, anyị na-ayọ ka ekpele niile nke ha na-ekpe na ọlụ dị iche iche nke ha na-alụ iji eme ka ezinụlọ ha dị mma, ka ịbịa nụrụ ya ma za ha ekpele.
anyị na-ayọkwazi mbọ ndị ọzọ niile nke ha na-agba nke ha ji bụrụ nne. Anyị na-ayọ ka ị bịa nalụ mbọ ndị ahụ niile ma gọzie ha nne n'ofu n'ofu n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, anyị nwere n'obiọma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, sorry. Nne dị mma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Otodri Jesu. Biko ọkwa another reminder that our committee of friends support maka our late member Ndubisi Ibe is still ongoing. So please, onye na-emebi ihe o kwesịrị ime, please mee ya, because I saw after Easter we will take care of the rest of it. So oge rule mgbe anyị ga-eji mee ihe gbasara ya, meet the family to deliver the message. So ndị ọzọ, please do the necessary. Our young people, our youth, our children, remember last Sunday, Father Cosmos asked each and every one of you to read something about the Bible and all that, and then come out here to give us the summary of what you read. So, and he made a promise towards that. So please, we are going to start from next Sunday. It's going to be one person at a time. So if you are ready to go to do yours this coming Sunday, just let us know. Let me know, or Father Cosmos know. After Mass on Sunday, we'll start doing it. Otodri Jesu. Because chetakwono, it's not just ebia igolo me agolo, maka choro mi he mama gi delu gi ebia golo m. So him cholo bo egosi akwụkwọ nsọ. Two things. Number one is that you must reduce the time you play game with your tablet. That's number one. So your mom has to let me know that you are no more taking most of your time playing game. Rather, that time you have only 1 hour, and then the rest of the hours you use it for your Bible. Am I right? And then when you articulate a section of the Bible, then you come here and speak for at least 3 minutes. I didn't say you come and read 3 minutes. I say you come and articulate. I want you to be preachers. I want you to think on your own and give us the word of God. So if you do that, you have a beautiful gift. All right. Otodri Jesu. Father Cosmos Igbo. We don't want anything to keep them away from doing this. Because Onugama I saw one night woko Papa Ene. He has been sick on Ahabiazuka for a while, but the healing blood of Christ and the resurrection of our Lord Jesus Christ, many are possible. Ye kunyabia here today. So I know Kelonia Wanya Makia. On birthdays today, any birthday? Yes. Okay, please. Of the Lord be Junior, upon you. We bless you in the name of the Lord. May the blessing
bless you in the name of the Lord. Hey. Well, we are having the highest number of birthdays. Those who were born with the resurrection, which is good. The Lord be with you. Lord God, we thank you for your children who are celebrating the gift of life. You are the giver of life. And that's why you conquered death today to give us life. Lord, since you have given them the new life, we pray in a special way that this life will be a very fruitful and blessed one for each and every one of them. May they continue to grow in strength. May they continue to grow in wisdom. May they continue to grow in understanding. We also pray that you give also in a special way the wisdom to continue to guide his home and continue to do all that he does for your name. And so today we bless each and every one of them, and we ask that your hands will never depart from them. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Otodri Jesu. Otodri Jesu. Brothers and sisters, on this day, April 5, 1997, that's 29 years ago, Uloma and I said, yes, I do. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. So Ulama and I said, I do to each other. Amam Odukwake, we endorse I na celebrate here every year. So, because all the anniversary people put out to join Ulamandai to receive special blessing. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of happy anniversary. How many years? Okay, already. Okay, hi. Okay. So 29 years. So next year, got it, Maka next year, colon on 30, double digital. So next year, I won't know where we Emmanuel Kuladime Chefi. Akuru no Quenya. So next year, got it, Dr. Nokwe? Yes. Okay. All right. So congratulations. Enyemaka dị n'afọ dị nwenu osebru anọla ya anyị. Chineke nna jebele dị ịfụnanya anyị na-ekene gị n'isi ụmụ odibo gị n'ụwa. Ndị jikọrọ ọnụ n'ịfụnanya in the last 29 years. It was not easy, but you made it easy for them. It looked impossible, but you made it possible for them.
Lord, you are the giver of every good thing. Eze nke ba we na-ekene gị n'isi ha. Na-ekenekwazi gị maka onyinye nke ọmụmụ nke iji wee chọọ ha mma. Maka ụmụntakịrị ha, ma ndị Harvard, ma ndị Columbia, ma ndị Princeton, ma ndị nọọsụ, ma ndị ọbụla. Inyere ha dịka onyinye. Eze nke ebube. Ebe ọ bụ na onyinye ndị a niile si n'aka gị, anyị na-ewerukwa ụmụ odibo gị n'ụwa na-etinye n'ọba aka gị wee na-ayọ ka ijigidesie ha ike dịka isi gwa n'akwụkwọ nke John 10:27, that whatever that is placed onto your hands can never be shaken, can never be taken away. Anyị na-asị ka ịfụnanya n'ụwa nke dị n'etiti ha dịgide, ka iwepụkwazili ha ihe ọbụla ga-ebute ọgba aghara n'ịfụnanya n'ụwa, ka ịgọzikwazi ụmụntakịrị ha, gọzie ọpụpụ ha, gọzie mbata ha. Anyị na-ekwe gị nkwa n'oge dị etu a n'afọ ọzọ na ha ga-enyekwa the same testimony that they gave today. Awa na-asị ka inye ha ndụ wee duruo ha ogologo ndụ ha niile site na Kristi Onyenwe anyị. Ka Chukwu jikere na-egọzie ụnụ nna na nwa na mmụọ nsọ. Your marriage has been a blessing. Your children surround your table. You will see your children's children. So says the word of God. Your marriage has been a blessing. Your children surround your table. You will see your children's children. So says the word of God. Your marriage has been a blessing. Your children surround your table. You see your children's children. So says the word of God. Otodri Jesu. Are there any persons here that are worshiping with us for the first time today? Anybody in the church worshiping with us here for the first time? Otodri Jesu. Because many is outside. So I ain't about in a basement. Oh, okay, we have the first time worshiper. Onye is in Abiali. Because near microphone. Kogwa ABC and Onye. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Eshim Nigeria wee bịa. Awụ nwafọ enyi ogwugwu na Mbaise. Mana a na-alụ na nga ọkpala. Nwa ya lede ụmụ ọhịa. Praise the Lord. Hallelujah. Obi nwanne. Obi nwanne amaka. Obi nwanne amaka. You are welcome in the name of the Lord. You are welcome in the name of the Lord. We can say we love you in the glory of the Lord. You are welcome in the name of the Lord. Otodri Jesu. Nze ereka igwe erifwe burak akụrụ of Owere Nkwoji yela lọlị ya enye Chukwu ekele today. So eso a number of other women si ya na anyị ga-enwe ihe anyị ga-emetụ ma ụlọ ọma also. So na enwere ihe anyị ga-akụtụ n'eze after mass. Onye isi ndị nna wetakwara ihe ọṅụṅụ. So mmiri ka zo outside. So anyị ga-aga na basement. Biko na ọ ga-we stand up something, but ọ dịghị mma ka anyị nọ na mmiri outside mmiri na amaghị. So anyị ga-agbada na basement. Anyị enweghị special arrangement ịnọ na basement, but I elected the person in charge to know. I hope no hapụrụ anya open. So agbasa quietly we go there. And again use here ka ebe nyere anyị authority. So ihe ọla ewepụrụ itinye na
a ga-etinye ya na trash bag. So arịrị zoro ezoro baa, o zoro ezoro pụọ. O todiri Jesu, and happy Easter to everybody. I use the basement. I could be the phone. Onye nwe anyị na onye lụlọ ka Chukwu Chike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. N'abalị misa gwụsịgo